Ọ ka bụkwa n'otu ọmụmụ asụsụ Igbo ka anyị ka nọkwa n'ime ya. Anyị emeela agba nke mbụ. Nke agba nke abụọ nọ ka anyị nọ n'ime ya. Iji mkpụrụ abịdị mme emebe mkpụrụ okwu. E nwere ọtụtụ mkpụrụ okwu eji mkpụrụ abịdị emebe, ma ndị mpụtara ya dị iche na nghọta ya dị iche, mana ha nwere otu nsupe. Ngwa ka anyị lee anya n'ugbo odee anyị. Ele anya n'ugbo odee anyị, mara ọmụmaatụ ndị nke anyị wetara ụnụ. Ọmụmaatụ: mi na me na a bụ gịnị? Mma, mma, beauty. Mma, knife. Mma, mom. Mma, beauty. Mma, knife. Mma, mom. Chetara m gwara unu na nsupe ha bụ otu, mana mkpọpụta ha na nghọta ha na mpụtara ha dị iche iche. E nwere ihe a na-akpọ akara ụdaolu. Akara ụdaolu. Aka m ga-akụziri unu maka akara ụdaolu, otu esi akpọpụta. Ị nee anya nke ọma na mkpọpụta mma, beauty, mma, knife, mma, mom, ị ga-achọpụta nke ọma na ụda ha dị iche iche, mana nsupe ha bụ otu ihe, mi, a, mana mpụtara ha dị iche iche. Anyị ka ga-ewetara unu nke ahụ ngwa. Ngwa lee ọmụmaatụ nke abụọ n'ugbo odee anyị. Mi na o bụ gịnị? Mụ, bụ nke ndị oyibo na-akpọ me, maọbụ gị sị I, mụ, me or I n'asụsụ Bekee. Ngwa lee ọmụmaatụ nke atọ n'ugbo odee anyị. Mi na o na ọ, mụọ, learn, mụọ, learn, mụọ, learn. Lee ọmụmaatụ nke anọ. Mi na e bụ gịnị? Mee, do, mee, do. Ngwa lekwa ọmụmaatụ nke ise anyị nwere. Mi na e bụ gịnị? Mere, mere bụ gịnị? Did. Nke a bụ tense ndị n'azụ. Mere bụ tense ndị n'azụ mee, that is tense ndị n'azụ. Past tense of mee bụ tense ndị ugbu a. Mere tense ndị